If you are the no go, a man go where? Mango where? They no fit buy. I just you go take coke €1. Coke. Okay, well. Brother, you look easy take care of yourself. You go to your Oh, we ain't got 132 years. We ain't got 132 years to get what? HM need 22 years. Can Yeah, the qualify. boat at two can now. HM need 22 years. Labor the Kalata. HM need 22 years. We na-ekwu okwu. So now, Beach, I don't know is here. More than take care of themselves. Give an akọ iwe. Abụgo m ndị ama all over the world. Ama mba mentality nwa. Somebody will roll on n'obodo ọlụ 3 decades. Ọlụ 3 decades. Ọlụgide n'ọlụ, lụgide ọlụ. Ego niile o ji alụ ọlụ lụọ 3 decades. Na dịka ọnwụgo na-achọ family. Family ala, family gịnị. Nwekwe family na-enwe n'ụwa ka mgbele Beach efere ya na. Yes. Beach efere ya. API. All 925. €500. €500. Olisi ya. About cho. But if you na nobody go feel buy am. You gotta go. And the was and if you look good. Ebunu mi ana 925 ebukwe mi again. Cheli, if you look good, you feel good. If you feel good, you do good. Mba beach ya mwa. If you look good, you feel good. If you feel good, you do good. Now one even the one anya gbara akwụkwọ ịgafe mmadụ nwanne Oshioma Oshisho €2 perfume €2 ama mgbapụ ya ama ngotewu ya na kachi abayize boss like mụ na Adam aba boss kemgbe m bịara obodo m ga-agụta na m abago boss like 3 times because ewe m scooter ịghọta ịbayize boss ị na-afụ ha gị na ndị ọcha tukuru na moto ịgachago n'ọrụ bata so ihe rụrụ ọrụ amini hours 10 hours 12 hours igode gị ị ka na-eshi n'ishi na ndị ọcha bịazie abịazie na ụta ifo m na mme like this na a na-emezi ka bọs ka a na-eme ka olu time ha ga-adọrọ anụ gị ndị ojii etimezie eyi na ndị ọcha na-asụ asụ na ndị asị nwanne ndị ọcha eziokwu bọtụ enwe onye be anyị mbụ na bọs nwanne ka m gwa ya eziokwu iwele mebe m na m unyi ọkapụ unyi anaghịzi abị sọsọ mkpụrụ anya na nwoke ma ọsọ sọsọ unyi o jiri ọrụ unyi enwe ihe a na-akpọ ọrụ unyi ya ọ lụchara ọrụ unyi n'ụlọ ọrụ ya na-alụ enwe shawa n'ụlọ ọrụ ya na-alụ onwe ya ga-achịkọrọ ya mosi ụlọ ọrụ ahụ enwe shawa my brother ije ọrụ iyiri akwa ya dị clean jụọ ọrụ yes jụọ ọrụ then ka ị wetara ị ga-eji rụọ ọrụ imechiti ti ya na akpa kechie ya nke ahụ iji rụọ ọrụ ịlụcha ọrụ yifizie ya ife wụọ arụ richa arụ gị inwe nọka n'ụlọ ọrụ ịkwado onwe gị ịnaba ịgba pefumu ịbata bọs adekwe gị mmadụ bịa ọnọrọ ya n'akụkụ ọma mmadụ sef na ije n'ọrụ ịlụcha ọrụ imere ewuru m sọsọ ị na-arụ ọrụ ewuru m ka atụma ya egwu atụ ndị mere ọrụ beach ene nke a na efu na ya perfume ụmụ nwaanyị na zoe maka TikTok mechie maka TikTok nke a nke ụmụ nwaanyị na ihe ọ na-ala asị bụ 6 hours inwere nke ụmụ nwaanyị idobelie maka onye gị nwaanyị mba azụnụ ịma na oge ụmụ nwaanyị ga-agba perfume agafere gị ịlaiki ya dị perfume ịghọta igogbelie ha na-eshigodi ishi ọma but ụjọ ka na-atụzogo otu ị ga-eshi ebe agwụ ya si ya hello please excuse me a na-atụgodo black ụjọ but ọ bụ na edo corporate ịkwado onwe gị afụkwa na nke ịgbakwara na-eshikwe because agafere unu eshi owu unu ịghọta ọ gafere onye si na onye ojii onye si n'oyibo na-asọ asọ ụlọ oyibo niile ọlọmụ na onye onye obodo bi ọbụla ha niile
ọ bụla ha niile so but ọ bụ na my brother cheli ịbịa etu ị nọ o nwere ntị ịkụzili ndị mmadụ nwoke take care of himself is very very good mana ozi ka imebekwe nke nwa ma ọmị ọkwa ịghọta alaikala m nke nwa too much nteche ịghọtebe na-eje alaikala m nwoke na-eteche too much but normal ndress well mpịacha ihe na-apịa ahụ mpịacha normal mpịacha as a guy ya mpịacha na ahụ mana ọwụzi nke mbịa techebe ma ịghọtago bịa mebe mba mbịa pịacha confidence level ga-alịa iwọkwa up to mmadụ nwanne makwa ihe na-ekwu okwu na iwọkwa up to mmadụ ji elu excuse me ọ confidence gị na-agwa gị iri na yes nwanne mmadụ but ọ bụ na ịkwadoro ọfụma if you know dress well and the girl we could do onwe nke nyụrụ nshi mgbe na beach na na ebe kwa kebo me our boss na n'ebe ahụ side ahụ unu na wait ebe anyị nọkwa na mara agwazi ka nkọrọ ya wow ọdụrọ izi beach just gwa your fans ndị ọbụla ji kọntaktị chi metara ahụ ọ bụ na ogbe ndị be anyị ma na ada ọjụzi nwoke na nwoke nwaanyị na nwaanyị ịghọta so ihe m ga-eme bụ ọ bụ na ị na-eme nwaanyị na nwaanyị ọ na ị na-eme nwoke na nwoke ihe nọ bụ South Cyprus bụ bụfọ ibe ịma mbịawo ịmanchi Nigeria na-abịa straight to South Cyprus ị ga-adagodo na North ihe ejenti ga-emele gị akwụkwọ na ị na-abịa bụ North Cyprus as a student ịdazie na ị ga-ebu ụzọ daa na Istanbul onye a na-daa na Istanbul cheki akwụkwọ gị cheki akpa gị ịghọta ajụkwana gị one or two question atamụ na ọnụ just do mean because aka na-ene gị anya n'ime ahịa ịgafezie die abụkwa dati unu na another flight unu abịazie Cyprus unu dazie unu arụ ọja na hotel ogwukwe na onye ga-epik unu na ọ bụ na nwekwenụ mmadụ apikli gị izugodi ike ifu na obodo ahụ dọrọ mma mgbe a na-ịbịagodi obodo igote ise ihe no good before ime ihe na-eme ijuwazie mmadụ kotu ị ga-echi ya cross taa then ọ bụzie na iwere mmadụ na South ebe nke m nọ na ịghọta ọnya wa ga-awa okụziri gị abeti so ị ga-eme bụ jide that hero kwụọ that ndị a na cross those Pakistans those guys ịkwụọ ha ijide fonu gị n'aka jide dọkụmentị gị ọfụma jide paspọtụ gị ọfụma ọnya this thing na ka ị ga-ejide paspọtụ gị with fonu gị jidechie ya n'ike so this thing you lose ya you don't lose guard my brother so onye bịa that place ọ ga-esave 1 million every month maka chika m na-agwa gị ịkwụcha ụgwọ ụlọ mee ihe niile ị nwere ezigbo kọntaktị na-aga ihe m WhatsApp gị na today na-abịa ya today kịta na ị na-afụ na ma anyị ga-asị nọ na Nigeria ịghọta ị ga-ejigodi awa ebe ivo m na ma anyị ga-asị nọ na Nigeria chọrọ ịbịa ịghọta nye mkpọ dị ejenti na ejenti agwacha m kọntrị na-aga o kwute Cyprus nsị ya mba na bụfọ ebi obodo ahụ nọ naanị ị ga-agbachi ike na ike adụkwa onye a na-ịrụ ọrụ ịyọnasa so ọ na-enye m voice note na-afọwọdụ ya ihe m yọrọ kọntaktị na mmeta na ifu ya ị na-afụ na yesterday today ka ọ na-eme but achọrọ m ka ọ bịa ebe a because ebe a nwa kịta na the thing nọ dị na ebe ị ga-eje nọ 9 months na that camp before ya na-anọ 1 month 2 months 3 weeks ifta gbazie mbọ 9 months zikịta mgbe anụ m bịa 2021 na 2021 2022 2023 kịtazi na New Pleasant bata ihe changezie onya mere a na-ebuzi ndị mmadụ every Sunday so onye spend che millions of naira bi ozugbo what of oshi na camp fta eke ebukwe nne ya ifo na ọ ga ọ bugolo m n'obi se na me set am up yes okay ịghọta so let's na ọbịa ọmadụ na ọ ga-anọgodo 9 months na camp after akwụkwọ ahụ a ga-eyi ya ga-asavgodi ya like 3 years
obi ozugbo bido ọrụ dị nke a ka na-ego 100% work day. Okay. Then obido ha n'ọrụ ya ọ na-eri nri na-esevu ego ya ọ na-eri na-esevu ya ọ na-eri na-esevu bụfọ akwụkwọ ya na ga-agwụ ị ga-akpọ lọya akwụkwọ ga-egwu nnọọ ịkpọzie lọya like anyị wakwụchara ụgwọ lọya obodo a ịkpọkwanụ sọ lọya owe ndị nke na-eri ego you no go fit do anything ịghọta ịkwụọ lọya ụgwọ 300 400 1800 owe ndị na-anacha na bet ihe nkwu nke m bụ 400 so 400 euro. For 1 year ọ na-agbatiziri gị ya mgbe ọbụla iwe kesi ọ gaala gị kọt o mechizi osendiziere gị akwụkwọ ị ga na-egishi ndị eke na-akwụsị gị ịghọta ọ dịrị na fon eke kwụsị gị jos gị shi ya asị gị na-emesi your papers iwefute fon gị gishi ya apịa ya na sistem akpọọ fon akọnfam na akwụkwọ gị ka kwụ n'ọka chi gị go bụta ịmarụzie na onwe gị na akwụkwọ gị adịrọzi mma